Ndewonụ ndị Igbo be anyị, daalụnụ. Kee ka unu mee? Unu abịala ee, unu abịala ee, unu abịala. Ụmụnne, ụmụnne, kedu ndị Igbo n'ebe a? Eji m n'aka onye ọbụla n'ebe a bụ onye Igbo na-anụ Igbo asụ Igbo. Ịbụ onye Igbo na-anụ Igbo asụ Igbo, ụmụnne, onwe ihe m chọ ịjụ unu, ofu ajụjụ. Mma achọkwa ka unu saa m ya, ndị mma achọ ka unu saa m eziokwu. Onye asị na-asị, onye si asị, Chukwu nọkwa n'eluigwe na-ene anya. Unu emene ka ifele mee Chukwu, meenụ ka ifele mee ekwensu. Ihe m chọ ịjụ unu bụ, ee, ọkwa ụmụ unu na-asụ Igbo? Gị na nwunye gị na-asụ Igbo? Ụmụ gị ọ na-asụ Igbo? Achọrọ m ka onye ọbụla wenye aka enu si ee ma ọ bụ mba. Ehe, anyị chọrọ em ndị na-anụ anụ, asụ asụ, o deegodi ede. Ehe, a ga-agbaghalụtụ onye ahụ obere. Ehe, mana o nwere ihe anyị ga-eme gị. Si ee, nwa m na-anụ anụ, asụ asụ. Ọ bụkwa na ọ na-ede ede, si na ọ na-anụ anụ, asụ asụ, ede ede. Mana nke ka anyị mkpa bụ, ọ na-anụ anụ, ọ na-asụ asụ? Ya ka anyị si ka isi ee, ọ na-anụ, ọ na-asụ. Mana ọ bụrụ na ọ na-anụ sọ ọnụnụ, isi ee, ọ na-anụ sọ ọnụnụ. Ehe, sọ nke ahụ, kwuo eziokwu. Anyị chọọ ime survey. O nwee ihe anyị chọọ ime, onwe ihe anyị chọọ ka anyị mata, o nwee ihe anyị na-eme, anyị na-eme nchọpụta. Biko, ka unu nyere anyị aka. Ndị Igbo niile, anyị buru ibu na peji anyị. Biko, nwa gị ọ na-asụ Igbo, ọ na-anụ Igbo? Si ee, ọ ihe anyị chọọ. Okwu agwụ. Ee, ọ na-anụ, ọ na-asụ. Ee, ọ na-anụ sọ ọnụnụ ọnụnụ. Ee, ọ na-asụ sọ ọsụsụ. Ee, ọ na-anụ, ọ na-asụ, ọ na-ede. O nwere azịza na-atọ anyị chọọ ka unu zaa. Ọ dị ka ọ dị nọ mba, ọda anụ, ọda mba, ọda anụ, ọda asụ, ọda ede. Ka ahụ bụ mbụ. Ee, ọ na-anụ sọ ọnụnụ, mana ọda asụ asụ, ọda ede ede. Ee, ọ na-anụ, na-asụkwa asụ. Ee, ọ na-anụ, ọ na-asụ, ọ na-ede. Ya bụ ọsịsa anọ nke ịmalị nke dị na ezinụlọ gị, ka ezinụlọ gị si gbatakwuru. Deela anyị ya, ideela anyị ya, imechego. Onwe ezigbo ihe ọzọ ị ga-eme, imego ọfụma ka ị na-edie. Chineke gọzie gị maka na ị bụ onye eziokwu. Chukwu ga-enye gị ọchịchọ ọma nke obi gị, gbaa gị ume, nye gị ogologo ndụ na arụ isi ike, ka isi edie, ka isi na-ede ihe a n'obi ọma gị na n'ime ala ala obi gị. Chukwu nọ n'eluigwe na-ene anyị niile anya ka anyị mazialụ, ka anyị tụnezie. Anyị na-achọzi ka anyị chọpụta. Unu emekwene ka ọ bụgodi na ọda o nwere ihe anyị ga-emekwe gị. Just eziokwu ka anyị chọọ. Ọ bụrụ na ọda anụ chaa chaa, dekwuye na ọda anụ. O nwere ihe anyị ga-eme gị. Ọ bụ iji nye aka, anyị chọọ iji enye aka, anyị chọọ iji enye aka. Ya bụ ịtụnanya. O nwee ihe na-ata kịlịkịlị. O nwego ndị nkwado bupụta nnukwu akatamkpo ego sụba, mana ka anyị kwaragodi ya, anyị ama nkụwanya bụ aka oyibo nsogbu. Mgbe unu dechezili ihe ndị a, matakwanụ na onye dekwe asị o, anyị emechekwa ya, kpọpụta ya. Ịgbakwa n'ọsọ mgbe ahụ idekwa n'ihe bụ asị, maka idekwa ihe bụ asị, a ga-akpọpụtakwa gị na ụmụ gị o, maka na onye nkwado anyị anụnwa pụtara ọfụ ije anyị a. Hey, onye nkwado pụtara ije nke a wee si anyị gaa n'iru, gaa n'iru, gaa n'iru, aka jelie. Mana ka anyị kwachinetegodi, mgbe o luru, anyị ga-atọghe ya bụ ngwugwu. Bidogodi na debe edemede ka anyị tụnee ma nwane. Ụmụnne, ka emesịa, ka ọ dị n'oge ọzọ.